Hello guys, so there is this African magic series that is called Zimuzo. That's show me the way, lead me through. So in this series, what happens here is that people that have passed through other people to make it in life, apprentices that passed through their ogas and they were successful, they passed through them, and at the end of the day they were settled and their oga did them well. What happens here is that they lead African magic people to the oga's house to go and give thanks to the oga for being a good person, for being a good boss. You know, there's this narrative that the oga, they used to maltreat Omo boy, you know, this and that. This particular TV series now is to change the narratives, to show people that there are still so many good people, good Omo ogas out there. And it's not limited to Omo boy oga relationship. Anybody that has helped anybody, people that have gotten help from people, they call African magic to go to the people's houses, go to their place of work or wherever they are, you know, to thank them, to show the world that I have received help, that I have received help from this particular person, and this is me saying thank you, so that it will encourage more people to help people. Because what's happening of late, the kind of narratives we hear of late, how people maltreat those under them, so it's passing a wrong message. So this particular TV series now is here to correct all those wrong narratives, to tell people there are still good bosses, good ogas, good madams, good people we can pass through and become somebody great in life out there in the society. So watch this particular series now and share it to encourage the next person that will watch this video. Thank you. Igbo machano. Anya abiakwa ọzọ tata Igbo ndị nwe m. Afam bụ Francis Isaiah Chukwunonye. Abụ m onye Ebonyi State. Agbara m odibo agha asaa n'aka onye Anambra State. Nke afa ya bụ Mr. Michael Mary Anazo Ogembe Aboye. Ife mbụ wee bịa bụ Abasak. Were ugwu onwe m da na ife ọbụla ọsa ya bụrụ na mma afọ iri isi n'odibo ahụ. Ụfọdụ ndị a na-aka akụkọ na ọga m onwe onye gbara odibo na-eme ọfụma. Nwezi ha na chimma niile abụghị ofu. Were obeye the instruction Chukwunonyere m. Instruction a bụ na m esivile ego ọga budo n'oge na we gbara ya ọsọ, gbara ụmụ nwaanyị ọsọ, gbara enwe mmanya ọsọ. Ọga m edu m n'afọ 2021. Ego ọga m ji esetọrọ m chekwa kịta na ọmụdọgo more than 20 times. Asị m na ka m bịa kenekwa ọgọ ọzọkwa maka ihe m imere m gbacha bụ esetụkwa m na wesị na ka m apply ndị African Magic Igbo ka m bụwa fọga na ọga m bụ ezigbo mmadụ na ịgbachakwara Ebonyekwa ọ setụrụ zigo ụzọ ibi medụ mma ezi omume kacha omume bụ ekene ife nna ayọ Chineke pụrụ ime ihe niile ka ị kọntinu na-agọzi nwa anụnwa bụ Isaiah maka na ụdị nke a ometa afụgbọm ya mbụ taa Isaiah na-egosi ya bụ ịfụnanya o nwere n'ebe mmụọ gị nọ ijekwa apụtawa ụwa na mụ na-ebiri nke ọma. Isaiah bụ ezigbo mmadụ, ọ bụ nwatakịrị na-erube isi. Ịma abịa sị na mmadụ ada dị 100% good, ga-asị m rate here from 1 to 10, m ga-asịkwa gị nọ ka nkwụzie nọ 9.5, but ọ bụ na mmadụ na-adị 100%, he's 100% good. Ekpere m na-ekpere Isaiah bụ na the sky will be his starting point. Onye mere gị ihe ọma. Nna ya odogwu biko ana m ekene gị maka ife a jugoro m anya. Zimuzo.